Igbo, you may be in Africa Catholic Church. I'm that no we got surprise because of my figure, the areas where the wash I can take up that incense ya from the man and buy an amoga before an army is no and I work with the can in church. You understand me? In an open in the line of me, I got a seven church. The Abbey Catholic Church, then one province like that in Vietnam, then a Bạc Liêu. You got to go. Ona ụmụ ife nchọrọ iji vidio a wee kọwara gị because ọ ya mpụta na-agwa ya ka elapụzi ibu ụka n'isi chọrọ ịnụnụ ịghọtago ụka nwee ka ụka si wee dị n'obodo niile na ọ bụrụ ụdị ụka afọ n'aka na be anyị n'other part of the world ihe a bụ n'ime Catholic Church but onye ha ji maka ya abịa ebe a nọ ka etu akịta esi wee nwee Reverend Father iwu enetans ịghọtago like Reverend Father akịta na ebe akịta ifuru ife adọga kasị ebe a ma fruit if I have the same Jaf back from Parana Biacho. You understand? Mana since in the way Batoboda, a football church with the unborn Catholic church completed the building. Egotago. Hey, because in a guy kaya watch with the Indonesia. Egotana. So now Yemakin Jamie this video. This Reverend Father enough according to the story behind him. Afiabo Reverend Father Francis Truong, Eotago, Igbo, Ebeloni in Afisi, because of religious issue and the political issue. Then, according to Fakowa, now said that in military in the army soldiers in the Japan come with area for control on the Vietnam side. Eotago na Bạc Liêu province. Do you understand? Now it happens that now again the army are follow the Reverend Father and the parishioners here, about 60 or 70 of them according to the story. Now we're Sinakama follow Panchanias follow source here. So on behalf of the parishioners here. So I'm back where our here, Igbo, Belieshi, the Cassian, which are don't pour a song where Mechapan the parishioners are the Bruce here, Pushigata and a parish here back at that. If anywhere. Yeah, book a long time ago studio. Man, the reason I made this video, I just want to brief with something because I can't afford the level for an because all now they can say Apu Castle. So, man, you watch if I'm the mother abata. You got to go now. Normal interceding or praying or declare or if I declare, you understand. But now in this praise, you're not checking what I get about. Only if they can minister a waiting mother. Jere yaki. Asana father one afuzo. Udi father. You got to go. Only if they can night vigil. All the man the faketa. The Reverend Father now be enough. Only if they can get a night vigil. On no one the father enough forever. Only if they can night vigil. Only here they can father one everyone who so crusade would father. So sometime I call while I get book as wede. No below the same cafe and I can buy. Can I outside? Who can Nigeria do business? Pure business just come on like an apple because of 9 on a federal leadership. Ebi na afoketa na camera de n'ime ebe ahụ. Camera de kita n'ime ebe. Do you understand me? Emechika ya outside this church. Here n'ime village in your own province like that. With steady electricity. Long running water. Do you understand me? No banditry or terrorism. You got an ifa na going ifa. So I put an a something. I got a against you very go. But tonight some of us will be at this young that to very rich. That is where I'm going. One on your banana fuzo gas of any problem. Like ever now, if you hear that no way because of your religious belief, you ban a chapel. Chapel ever no way key. Abachi. Because of the reason. Now government may leave supposedly to protect life and property. Do you understand? That's why being everywhere you will be free. In our water. Malum we take it out like this here now now Bamamba. In our Bambi now no buffet because of Guinea.
ilili a lot of ndị be anyị na-eje ụka eli onwere onye ma left and right ya onye ọkata kịta na fada abịa sịghị na ọ ya eburu gị amụma ada aka ụda akụkọ afọ n'obodo a ihe ọkata fada asịghị na ya na-ehostu aweti mmụda ada aka ụda akụkọ afọ n'obodo a ma ọ bụ na ị ga-eke ekpere gị ekpere ka ị wee nweta ọrụ ma ọ ka ekpere gị ekpere ka e wee promote oge ma ọ ka ekpere gị ekpere ka ị wee gbawa moto ma ọ ka ekpere gị ekpere ka ị wee nụta nwa ezigbo nwaanyị na ezigbo di fada ịmara nke bụ ebumnobi gị ije na the altar ije na the garafia na chapel ije ebe ahụ ikwube nke bụ ikwucha ya nabala onwe gị jebe mkpa gị jebe biznes gị ifuru n'ifuru ọdịmanụ na onye etu akịta na-abụ ka esi wee jide according to the story panakọ ichie ya aka wee n'ibia na wee bee ya isi. Do you understand what I'm saying? So a na-akọwala gị something na-agwa gị na onye njenje ka onye isi awụ ihe mata na-ege ntị ụka ba iwu bizinesi onwere mmụọ nọ anywhere onye nwa na-eji arụ ọrụ wee ya solve ya financial problem ya solve go basic need of life gị such thing adịrọ you can believe no problem like ikete ya na-afụ kịta ebe is all about belief. Ịghọtago mmadụ na nọkọta ekwu okwu ọma n'isi ndị omenala na-eme ka ekede afọ ya bụ ikpe ile ọma. Ịghọtago so ghọta that na ife ị na-eje agbakọ na crusade enwere problem ọ na-asolve ihe ị na-amagharị na ministry enwere problem a na-asolve. The reason ị ji agwa gị ihe ahụ for you to liberate yourself. You can even be a Christian and be a sound doctrine Christian. Na Christian nke gị na the sound na nobody can manipulate or deceive you. Do you understand what I'm saying? Mmadụ ama mpụtara kịta manipulate gị sị gị that na o nwere ekpere ọya wee ekpere gị na apụtara sị gị na ha na-ejere gị mountain ma ọ bụ gị jee n'ebe nwanne na ọ ijecha ya bata ma ọ bụ ime 100 days fasting. Ife a bụ personal business ka ọ supposed ịbụ. Ọ bụrụ mmadụ supposed ịpụtara apụtara na ama ndị tegharị gị ọ bụ na imere fasting ife ayara agara gị ọfụma. O nwere ife dị ka second correction n'obodo a, nwere ife dị ka third correction. O nwere ife dị ka bịa na ihe esi osid. O nwere ife dị ka bịa na ihe akwụ tight. Do you understand me? Ije ụka sef I don't think sef ụka na-eru 1 hour onye ọbụla anasa ife ifuru kịta ha na-eme ebe a kịta onye mechi ife ọ na-ana nwere onye nwere time je chọba fada ya eburu ya amụma. Ịghọtago ụka wee bịa ụka ịkacha ụka na-abe gị ekpere ahụ ihe ahụ ikpere ebe afọ na that parish ahụ ma ijere ebe ahụ akwa the same God anọ na the same ministry afọ ị na-eje na-aghọta ife a na-agwa gị so the same God afọ nọ na that ministry afọ ị na-agbagharị ife ahụ ije na nke Mbaka si na nke Mbaka banye na nke Ebomonsọ si na Ebomonsọ banye n'ọkụ na-ele si n'ọkụ na-ele jee na nke bụ na Kristi isi na nke bụ na Kristi jebe na nke Mario Dibia isi n'ebe ahụ jee na nke bụ Zuo onwebere ebe a na-eme ekpere sente ekpere ijebere unu kịta abụ ebe na-ewuzuru unu kịta ahụ na nke Ebuka nke aka ya emechakwa tipia because for certain yotago o nwere oke ndị ọzọ wo nke ị na-ewo kịta. So what am I trying to tell you here nwanne m? Fie asaa n'anya were aka ife ya n'aka ibuzo n'ụka n'isi ọ bụrụ etu afọ esi kọrọ ya mụ na gị na-abụ ka ọ dị. Ị na-aghọta na ọ bụrụ etu afọ esi kọrọ ya mụ na gị ka ọ dị. O nwere ife a na-akpọ personal belief, no problem, and nobody should tell you otherwise. But na ife a na-ebelieve zi na Pharisee and superstition ebe a ka ọ ga-eburu aka. Like I said before, I'm going to say that na onwere any Catholic church nọ n'obodo a mfugolo asị that na alụchabere ya alụ mana mụ na gị na-abụ every year to year a na-agba gị na a na-eme project Sunday. Look at the environment. Ihe a bụ n'ime village ka i wee ghọta ife m na-ekwu.